anya nke Chukwu na n'irikọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Otuto dịrị Jesu Kristi. Ave. Eji m obi aṅụrị na-anabata anyị niile n'oriri nke a pụrụ iche, oriri nke nna anyị dị asọ bụ nne nke Chukwu the Theotokos. Anaghịzi nna anyị dị asọ na Jamisa ka ọ nụrụ ekpere nke anyị were nyere anyị aka dịka anyị na-ebido afọ ọhụrụ a, ka anyị wee nwee ike ritecha uru niile nke ọ ga-enye anyị. Ndị nke fụrụ n'anya iji wee kwado onwe anyị maka nnukwu eme nke Eucharistia, ka anyị nụcha na akọ n'uche anyị mezie ebere maka njọ wee yọọ Chukwu maka mgbaghara. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
Ka anyị rịọrịọ. Chineke pụrụ ime ihe niile, isitere n'afọ ime nke Maria dị asọ nwaanyị na-amaghị nwoke bịa nye ụwa nzọpụta ebighị ebi. Biko mee ka ekpere ya bara anyị uru, ka anyị nwee ike ịmara nwa gị onye ndụ si n'aka ya na-abịara anyị site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọnụọgụgụ. Iwenụ gwara Moses sị, lee ihe ị ga-agwa Aaron na ụmụ ya, otu a ka unu ga-esi na-agọzi ụmụ Israel. Gwa ha sị, ka di nwere gọzie unu, chekwaba unu, ka ihe nke di nwenu chakwasị unu, ka onye kwa unu amara ya, ka di nwenu chee unu ihu, bịakwa wetara unu udo. Otu a ka ha ga-esi akpọdata aha m n'isi ụmụ Israel, ewere m gọzie ha. Okwu nke osebụl ụwa. Abụ ọma na azịza ya, ndịkwa ya ga-ekwe ya. Biko mere anyị ebere, gọzie anyị, zanụ ya. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị, mekwa ka ihe nke ihu gị chakwasị anyị, ka e were mata ụzọ gị n'ụwa. Mba niile abịakwa nweta enyemaka nzọpụta gị. Ọzịza Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Ka mba niile ṅụrịa na-egorekwa, n'ihi na iji ikpe nkwụmọtọ na-achị ụwa, jirikwa ezi obi na-achị ndị mmadụ. Ọ bụ gị na-edu mba niile n'ụwa. Ọzịza Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Di nwenụ ka ndị mmadụ too gị, ka mmadụ niile nye gị otito, ka Chineke nọgide na-enye anyị ngọzi ya ruo mgbe mba niile ga-atụrụ ya egwu. Ọzịza Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ deghara ndị Galatia. Mgbe oge ahụ akara aka zuru, Chineke zitere nwa ya, onye nwanyị mụrụ, onye a mụrụ n'okpuru iwu, ka o wee gbapụta ndị nọ n'okpuru iwu, bịakwa mee anyị ndị ejiri mere ụmụ. Ihe na-agba akaebe na unu bụ ụmụ n'ezie,
bụ na Chineke zitere mmụọ nke nwa ya n'ime obi anyị. Ọ bụ mmụọ ahụ na-eti mkpu na-asị, Aba, Nna. Ọ bụ ya na-eme ka ị bụrụ nwa n'ezie, ị bụkwaghị ohu ọzọ. Ebe Chineke merela ka ị bụrụ nwa ya, ọ pụtara na ị bụrụkwala onye ga-erite oke a na-ekenye ụmụ. Okwu nke osebụla ụwa. Hallelujah, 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 hallelujah. N'oge gara aga, Chineke si n'ọnụ ndị amụma ngwa nna na ya okwu, ma n'oge ugbu a, o si n'ọnụ nwa ya agwa anyị okwu. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. Ndị nche atụrụ ji ọsọ n'ije gawa Bethlehem. Ahụrụ Maria na Joseph na nwata ahụ o dinọ n'ihe eji etinye nri anụ ụlọ. Mgbe ha hụrụ nwata ahụ, ndị nche atụrụ ahụ kọwakwara ọzọ ihe a gwara ha banyere ya. Akụkọ ndị nche atụrụ ahụ tụrụ onye ọbụla n'anya, mara Maria chịrị okwu niile ndị a wụnye n'obi ya, na-atụgharịkwa ya n'obi ya. Mgbe ndị nche atụrụ ahụ na-alaghachi, ha na-aja Chineke mma, na-etokwa ya maka na ihe niile ha nụrụ na ihe niile ha hụrụ. Ihe ha hụrụ bụ kpọmkwem ihe a gwara ha. N'ụbọchị asatọ, mgbe oge zuru maka ibi nwata ahụ ukwu, aha gụrụ ya bụ Jesu, nke bụ aha mmụọ ozi nyere tupu adị ime ya. Oziọma ka o sepụrụ ụwa. Ka anyị si n'oziọma nke a wenata mgbaghara nke njọ. Otuto dịrị Jesu Kristi. Good morning, everybody. Keku mmiri. Unu ga-agbagharakwa m maka voice m efuola. Okay. Eji m obi aṅụrị na-anọ n'ihu unu n'ụbọchị nke taa isi unu wee chụkọ aja misa ya wụ maasị nke abụọ m na-achụ na parish a, mana nke a wụ nke m na-achụ with the community, maka nke m chụrụ ụnyaahụ bụ nke anyị ji were pịachie emume anyị mere na parish.
ya bụ eji m obi aṅụrị wee na-anabata anyị niile n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa dịka anyị si were kwuo. Today is the solemnity of our Mother Mary as the Mother of God. ya bụ na anyị ga-agbalị n'obere ohere anyị nwere iji were kọwalie ihe anyị ga-akọwali, maka na ihe awụ ihe omimi gbara ọkpụrụkpụ na ịchọ ka ịkọwa ihe gbasara nna anyị dị asọ na nwa na-awa agaghị ezuru anyị, mana anyị ga-agbalị ka anyị mee otu ọ ga-adị nwa nkenke, maka anyị ka ga-abịakwa ọzọ, anyị ka ga-ekwukwa ọzọ, so ka anyị mee ya nkenke. Nke mbụ bụ na nzukọ na-eri oriri a wụ the solemnity of our Mother Mary as the Theotokos. ọ bụ na ị ga-echeta ọfụma maka ndị ma history, at the middle of the 5th century, precisely na 431, nzukọ gbakọrọ ebe a na-akpọ Ephesus, the present day Turkey, were kpebie na ihe a ga-ekwu ebe ahụ ga-awụ ihe gbasara nna anyị dị asọ. and ihe eji na-ekwu ya wụ because of ihe a na-akpọ heresy, nkụzi ụgha nọ na nzukọ nsọ Katọlik mgbe ahụ. There were different heresies about the personality or the two natures of Jesus. maka ụfọdụ na-asị na ọ bụghị Chukwu zuru oke bụrụkwa mmadụ zuru oke. ya bụ na ọ bụ ọnọdụ dị otu a ka a nọ na-atụgharị wee mezie na agbakọrọ na ebe a na-akpọ the present day Turkey ka e wee ike kwuo okwu gbasara ihe omimi ya. ana ọ bụ ebe a ka nzukọ kpachara nkata were mezie ihe ahụrụ dịka dogma of the church, so that na ọ bụghị sọsọ na-edefine the two natures of Jesus, being that he is truly and holy God and truly and holy man. Ọnya ka abịa sị na ọ bụ Chukwu zuru oke bụrụkwa mmadụ zuru oke. Ewee sizie na iji were pịachi nkata akpara na ọ ga-adị mma ka alaghachizie azụ were chetakwara anyị na nna anyị dị asọ onye bụ mama ya bụkwa nne nke Chukwu. ya bụ na ọ bụ ihe a etiri ya n'ofu word a na-akpọ Theotokos. onye nwa bụ the biggest language pụtara na this particular council emere na 431. ya bụ na ihe ọ pụtara bụ na nna anyị dị asọ bụ nne nke Chukwu. onye nwa bụ oriri nzukọ bịara bịa tinye n'ụbọchị taa bụ the 1st day of January. ya bụ na ihe dị mkpa anyị ga-amata bụ na mgbe ọbụla anyị nụrụ na Maria bụ nne nke Chukwu, o doro anya na from the word logic, ọ bụ na ị chọrọ ịtụ logic, ọ bụ na ị chọrọ ịtụ agụgọ, o doro anya na enweghị ihe mmadụ ga-esi agụgọ n'ime ya, na ọ bụrụ na anyị kwere na dịnwara anyị Jesu Kristi na ọ bụ onye ahụ Chineke zitere, ọ bụ onye ahụ onye nke bụ Chukwu n'onwe ya, dịka anyị gụrụ na the prologue of John in the Gospel of John in chapter 1 from verse 1 to 18. John gụrụ anyị sị na okwu a na ọ dị adị n'izizi, okwu a bụ okwu were ahụ in verse 14, okwu a wee binyere anyị. ya bụ na ọ bụ na ị chọrọ iwere the prologue of John dịka ihe mmadụ kwesịrị iwere, dịka ebe John ji were gbarie theology ya, ọ bụ ebe a nke o ji were kọwara anyị na Jesu Kristi bụ Chukwu n'onwe ya, na ọ dị adị, ọ dị mbụ, ọ dị adị, na ọ ga-adịgide. onye ma bụ ihe John kọwara anyị. a na-agwazi anyị na Chukwu a Jesu Kristi n'onwe ya bụ Chukwu, na Chineke bịaziri were mesie na a ga-amụ ya site n'ike nke mmụọ nsọ. anụm na a ga-amụ ya sitekwanụ na nwaanyị ya sị na amaghị nwoke. ọ bụ oriri nke mụ na gị riri throughout the Christmas. abịazie ihe ọgụ nke mbụ, ihe ọgụ nke mbụ wee na-agwa anyị na ọ bụ otu a ka Chineke gwara Moses ya agwa Aaron na ọ ga-esi otu a were gọzie ndị ya. ka ekwenụ ihe mere nzukọ ji wee na-agụ ihe ọgụgụ asị from the book of Numbers from chapter 6 from verse 22 to 27. kedu ihe mere nzukọ ji wee na-agụrụ dị na ihe ji wee na-agụrụ dị na bụ na a gwara anyị sị na Chineke sị ka a gọzie ndị ya na ihu mụ ga-achakwasị ha. onyenwa bụ ngọzi nke mbụ Chukwu sị Aaron gọzie ndị ezinụlọ Israel. ya bụ na oriri anyị na-eri taa bụ the greatest manifestation of the face of God to us. ya bụ na ọ bụrụ na ị gụọ the book of Hebrew in chapter 1 from verse 1 to 3, akwụkwọ nsọ were sị anyị na Chineke na-ezi anyị onwe ya n'oge mgbe ochie. God had been sending us and showing himself. There was the direct manifestation of God to us through the prophets and patriarchs. mana a sịrị na oge ikpetemazụ na Chineke ziteziri nwa ya ka ọ bịa bịa bụrụ gịnị, ka ọ bụrụzie ihe mpịachi gbasara ihe omimi nke ọbụla gbasara Chineke n'onwe ya. ya bụ na izite nwa ya bụ otu Chukwu si were ezi anyị ihu ya. ya bụ na ọ bụ na ịgụọ Colossians chapter 1 from verse 15, Paul were sị na dị nwere Jesu Kristi is the image of the invisible God. ya bụ na otu Chineke si were ezi anyị onwe ya bụsi na ọ besizi anyị onwe ya na nwa ya.
na-agwazi anyị na otu o si were bụrụzie na ọ tọgburu onwe ya gbasakwana nna anyị dị asọ bụ na ihe a Chineke ziri anyị nwere ike nwee isi maka na nwaanyị a sị tu arịrịọ Chineke yọrọ ya. Oto dịrị Jesu. Mama m Igbo ma na-adabakwa maka aga m ayọ mgbaghara ahụ m onye Igbo mana m chiri fada rube m n'Igbo chiri m fada rụọ na Cameroon shi Cameroon bịa wee basa asụbe m Igbo kemgbe m chiri fada wee kwuo okwu Chukwu so unu ga-agbaghara m ọ na masị tacha ka ịgbaghara m. So ihe a na-akọwara anyị wee bụrụ na ọ bụ otu a ka o si were dị na ihe a sị na Chineke na-ekwu ụmụ Izrel nkwa na ihe ọgụ nke mana-asị ha na ihu ya ga-achakwasị ha. Ihu Chineke chakwasịrị anyị bụ gịnị? Na nwa ya bịara were nwee ike wee si anyị na ọnyanwa bụ Chukwu n'onwe ya. Ana nwa bịara nọ na ihe o ji were nwee ike bịalie bụ na nwaanyị a na-amaghị nwoke na mgbe a gwara anyị sị in the Gospel of Luke in chapter 1 na mgbe angel bịakwutere ya ọbụlagodi na ọ jụrụ angel ajụrụ si ya ka ekwenụ ka nke a ga-esi mee maka na amụ nwaanyị na-amaghị nwoke. Angel wee si ya na ọ bụ site n'ike nke mmụọ nsọ ka ị ga-eji were mee ya. Nna anyị dị asọ ọbụlagodi na ihe a angel kọwara ihe docha ya anya ọ bịara were si angel let it be done to me according to your word. And that was when this particular period of gestation started in the life of our mother Mary. Ya bụ nke fụrụ n'anya ọ bụ ihe oriri a ka anyị na-eri nke mbụ isi Chineke daalụ maka na site na nke nna anyị dị asọ sara ọ bụ nyanwa bụ otu Chineke si wee si anyị onwe ya. A na-agwasị anyị na oriri anyị na-eri taa ọ bụghị sọsọ na ọ bụ site na lọjik ka anyị ga-eji were kọwaa ya. Akwụkwọ nsọ jupụtara were kọwara anyị na nna anyị dị asọ bụ nne nke Chukwu. N'ihe ọgụgụ nke oziọma gwara anyị n'ụbọchị nke taa asa anyị na ndị a na-achị atụrụ na mgbe ha bịakwutere nna anyị dị asọ gịnị ka ha mere? Asị na ha gwara ya nke mbụ si ya na nwatakịrị a na-amụ lekwa ha ga-agụ ya. Ana ndị a bịakwutere were si ya na ihe niile ha gwara nna anyị dị asọ ọbụlagodi na akwụkwọ nsọ ekwu ihe ha kwuru mana ha sị na ihe niile ha gwara nna anyị dị asọ na nna dị asọ si tiri ya n'obi ya. Mana ihe ọzọ akwụkwọ nsọ kwụziri wee sị na mgbe o ruru oge ụbọchị nke asatọ wụ a very remarkable day in the church. Ọ bụrụ na ị ga-echeta ọ bụghị sọsọ n'ụbọchị taa. Today was the 8th day after the Christmas, which is the end of octave. I know every 8th day in every celebration of the church something great will always happen. Today was the 8th day after Christmas and today kenyere Jesu aha and today kande Muhammad bịakwutere nna anyị dị asọ. Ọ bụkwa na isoro kwa wee gụọ the Gospel of John in chapter 20 ọ bụkwa the 8th day ka sị na Jesu bịakwutere ụmụazị ya and Thomas was not there and the master had to come back specifically for Thomas. So every octave, every last day of the octave na bọọlụ nzukọ na-eri oriri pụrụ iche ofu ihe ịtụnanya na-emekarị ụbọchị ahụ. Ọ bụkwa ụbọchị a ka a gwara anyị sị that the origin of divine mercy came because the skepticism of Thomas was what necessitated Jesus to open the arms, and from that arms ọ wee ebe a nke asa anyị na ihe gbasara divine mercy ji were bido. Mana ihe awa akụkọ anyị ga-akọ mbọsị ọzọ ma ọ bụ na Chukwu ga-ebutekwa ya ebe a. Mana ihe a na-agwa ya bụrụ na ihe anyị na-eri n'ụbọchị taa bụ na gịnị na okwu a ndị nche atụrụ a kwuru na ọ bụ nyawu ihe mezuru na mgbe a chọrọ ịgụ nwatakịrị ya aha na a gụrụ ya Jesu nke pụtara gịnị na ọ bụ onye nzọpụta nke ụwa. Ya bụ na ọ bụ na nwatakịrị a bụ onye nzọpụta nke ụwa dịka si were gwa anyị nne ya enwesịrị ihe ọzọ na-awụ na a ga-akpọ ya nne onye nzọpụta nke ụwa. Ọ kwana ihe a ka nzukọ na-eri oriri ya taa ewere gwazi anyị sa anyị na ọ bụ na anyị ga-echeta in the Gospel of Luke in chapter 1 mgbe nna anyị dị asọ ma ozi bịa zichaa ya ozi were mgbe ọ gara na-adị ka ọ na-ajụ m ozi ka ọ kọwara ya ihe o niile ma ozi were diga ya n'ebe nwanne ya nwaanyị a na-akpọ Elizabeth nọ. Ọ ga-abụ ọ bụrụ na ọ na-eshi agụgọ na ihe Chineke ga-emeli ka ọ ga-ahụ na Chukwu emeela ya n'ebe Elizabeth onye nke echere na ọ gafeela metamorphose, onye nke echere na nwekwa otu ọ ga-esi wetụrụ ime ọzọ. Nna anyị dị asọ wee akwụkwọ nsọ anyị in the Gospel of Luke in chapter 1 from verse 38, 40, 41 mgbe a sị na nna anyị dị asọ jiri ọsọ were gbakwu nwanne ya nwaanyị a na-akpọ Elizabeth. A sị na mgbe ọ batara n'ụlọ na o kelere nwanne ya Elizabeth gịnị were mee? Akwụkwọ nsọ wee sị na filled with the Holy Spirit mụọ nwanne ya nwaanyị ahụ Elizabeth wee bụ ụzọ kelee ya iji were tinye n'olu nke onye mọma kelere ya. Onye mọma ekelebolu ya sị ya ekele gị Maria ijupụtara na gracia. Elizabeth wee bịazie sị na site n'ike nke mmụọ nsọ Elizabeth wee gwa ya ọsebụ ụwa nọnyere gị
ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile ọ dị asị ngọzi nwa afọ gị bụ gịnị Jesu. And in the Gospel of Luke in chapter 1 verse 43, Elizabeth wee gasịa n'ihu wee kwuo okwu tọrọ m ụtọ wee sị ya na onye kwanụ ka m bụ na nne nke onye nsọpụta m gara ịbịa hụ m. Oto dịrị Jesu. When you read the original translation of this Luke chapter 1 verse 43, the language the scripture used was the language of Elohim. And Elohim is the equivalent of God. Ya bụ na ihe Elizabeth kpọrọ nna anyị dị asọ bụ oriri anyị na-eri taa, that she is the mother of God, and that is what all of us have gathered here to celebrate. Therefore, na enweghị ihe ọbụla bụ ihe a na-eshiri agọ n'ime ya na nna anyị dị asọ bụ nne nke Chukwu. Ọ bụ nne nke Chukwu, onye bụ mmadụ bụrụkwa Chukwu n'onwe ya. A na-enwekwana ihe ọjọọ dị n'ime ya ịkpọ nwaanyị a nne nke Chukwu, a na-ịkwanyere nwaanyị ugwu anyị kwesịrị ịkwanyere ya. Ya bụ nke fọrọ n'anya anyị ga-ayọ Jesu na Jamisa ka onye anyị ike na ikikere nke anyị ga-eji wee hụ nna anyị dị asọ n'anya, nke anyị ga-eji were na-eme ihe nke ọ tụrụ anya n'aka anyị. Nke ọzọ abụrụzie n'ihe ọgụ nke mbụ a gụrụ anyị n'ụbọchị nke taa ka a saa anyị na Chukwu gwara Erọn si ya, lekwa ka ị ga-esi were gọzie ndị m, lekwa ka ị ga-esi were gọzie ndị m, na ị ga-agwa ha na aga m echekwaba ha, ihu m ga-achakwasị ha. Yesterday we were talking about favor. Ihu nke Chukwu ga-achakwasị anyị na ngọzi ya ga-anọnyere anyị, aka ya ga-enwe ike chekwaba anyị na ọ ga-agbasiri anyị. Ọ bụ ngọzi ya ka Chukwu si ka o mee gịnị ka onye ụmụ Israel ka esi ka o si were gbata nna anyị dị asọ, ka o si gbasa nna anyị dị asọ bụ gịnị na ọ bụkwa ihe a bụ ihe ọ na-arụ ọfụma. Mgbe m nọ na-eche ihe gbasara okwu Chukwu a taa, echetara m ihe mere na 1983 gbasara onye nsọ anyị ma today bụ Pope John Paul II. O nwere ihe mere na ndụ ya na mgbe a gbara ya egbe, o nwere okwu Pope John Paul II kwuru mgbe ahụ. Ọ sị na mgbe ahụ agbara ya egbe ahụ na ọ wụrụ aka bịa si otu a wee chekwaba egbe ahụ, wee hụ na egbe ahụ enweghị ihe ọbụla o mere ya. Ọnya mere mgbe ọ gbakechara, ọ gara Fatima the next year ya gafụsitie nna anyị dị asọ. And ndị kategori Fatima ebe a ga-ama na ị gara ebe a hụ the picture of nna anyị dị asọ, statue ahụ akpọrọ ebe ahụ. Ị ga-ahụ mgbe egbe ahụ agbara Pope John Paul II, o were ya were aga tinye n'isi nna anyị dị asọ, were gwa ụwa na ọnwa anyị a wee chekwara ya. Echetara m okwu Pope Benedict kwuru mbọsị a na-eri Pope John Paul II ya na mbọsị a nọ na-ekwu okwu gbasara beatification ya, o wee kwuo okwu metụrụ n'ahụ gbasara onye nsọ a. Ọ sị na Pope John Paul II na mama ya nwụrụ mgbe o pere mpe, o were bịa were okwu dị nwere Jesu Kristi kwuru wee mere ihe, were sị na Chukwu sị nne lee nwa gị, nwa lee nne gị. Ọ sị Benedict nọ na-ekwu gbasara Pope John Paul, ọ sị na okwu a dị nwere Jesu Kristi kwuru na John Paul were ya otu ahụ were wurusie n'ebe onwe nne na o were siri ịhụnanya wee tinye n'ebe nna anyị dị asọ nọ. Ana ọ bụ ịhụnanya o zipụtara ọfụma. Ewere gwasị anyị sị ọ bịaziri n'ihu n'aka akọ gbasara Pope John Paul, o were sị na ihe tụrụ ya n'anya na ọ bụghị sọsọ na o were nna anyị dị asọzi ka nne ya, kama na ọ bịaziri ikpe agwa dịka John onye nke a sị na Chukwu hụrụ n'anya, onye nke akwụkwọ nsọ kwuru in the Gospel of John in chapter 19 verse 25-27 na mgbe Jesu Kristi si nne lee nwa, nwa lee nne. Ọ sị na John kpọrọ nwa nne were gawazie n'ụlọ ya na Turkey. Pope Benedict were kwuo wee sị na ihe a John dị asọ mere na ọ bụ ihe Pope John Paul II mere na mgbe nne ya nwụrụ na ọ kpọrọ nna anyị dị asọ tinyezie n'ime ndụ ya, nna anyị dị asọ wee bụrụ onye na-agbaziri ya. Ọ bụkwa ihe a ka m na-arịọ onye ọbụla n'ụbọchị taa na dịka anyị na-eri oriri ya ka anyị yọọ ya ka o nwee ike were yọtara ya arịrịọ, ka o nwee ike were chekwaba anyị dịka o si were chekwaa Pope John Paul II, ka o nwee ike chekwaa anyị dịka o si were chekwaa, ọ na-echekwa nzukọ mgbe niile. Ekpere anyị kpere n'isi mbido taa anyị sị na ọ bụ nne nke Chukwu wee bụrụkwa nne nke nzukọ. Ka anyị ọnọdụ gwara Jesu Kristi na Jamisa ka o nwee ike nye anyị mmụọ ka anyị ga-eji wee hụ nne ya n'anya dịka o si were hụ ya n'anya, na-asọpụrụ ya maka ihe anyị. Iji were pịachi okwu Chukwu a maka asị m ụnụ na ọtụtụ ihe ka anyị nwere ike ikwu, mana ana m ele anya na taịm maka o nwere taịm m chọrọ iji wee kwuchie. Ihe ọzọ m ga-achọ ka anyị were taa tupu anyị apịachie bụ na nwa Chukwu ga-ajụ onwe ya sị ka esi ebe ị kwụrụ and ka esi ihe mere nzukọ ji wepụta ihe ọgụgụ ndị a. Asa anyị taa na mgbe ndị nche atụrụ a bịara bịa zie ozi a ha ziri, e nwere two reactions. E nwere ihe abụọ merenụ. A sị na nke mbụ gịnị na ndị niile nụrụ ozi ha ziri na e nwere ihe ịtụnanya. They were astonished when they heard the message of the shepherds. Otodiri Jesu, otodiri Jesu. Unu anọkwa ebe a? Unu nọrọ ya were igolo aka elu ka anyị mara n'ụlọ nne ya. Okay. Maka iwere ike ị na-ekwu ọwụ na mmadụ nọ na-eche rice dị ọkụ
ọ chọrọ iri after now. Ma ya ọ na-ele gị iche na ọ na-ele gị ma na o si n'ihu gị na-ahụrụ isi dị ọkụ ọ na-aga iri o tobiri Jesu. Enwere ofu onye akọrọ sị na ọ gara iprichi somewhere na-eprichi one woman anọ na-ebe akwa the man ahụ ebe the woman na-ebe akwa fiile na okwu ọ na-ekwu na-emetụ nwaanyị a n'ahụ emechazi ọsị ka enye testimony ya ọ na-ele nwaanyị apụta ya omegide nwaanyị ekwe apụta mgbe a na-enye testimony ya ọfọsise the woman ka the woman pụta. The woman wee sị ya fada na enwekwa na ihe ikwuru metụrụ m na kama na mgbe m nọ na-ele gị na otu ahụ ọnụ gị dị nọ na-echetara m mkpi m lụzuru last month. Oto dịrị Jesu. So bọọla m chetara akụkọ ahụ ọ na-adịkwa mma emetụ ịmarịkwa ahụ ka anyị marakwa na ọmụa ma ọ nọ Jesu ka anyị na-ele anya mana m onye kwuru otu okwuru okwu ọjọọ. Okay. So ihe a na-agwa anyị bụ gịnị na afọ anyị na mgbe ndị nche atụrụ asịrị ozi a na o nwere ihe abụọ merenụ. Na nke mbụ na asị na gịnị na ndị niile n'ebe ahụ including na ịdị asọ na ha niile na o mere gịnị na ọ tụrụ ha n'anya they were amazed. Nke ọzọ abụrụzie na nna ịdị asọ na onwe ya ka asị na okwu niile ekwu na o mere gịnị na o were wee tinye n'obi ya. Ọ bụ ihe abụọ ka anyị ga-ekwu anyị apịachi okwuchukwu a. Nke mbụ abụrụ ka anyị mata nọ na mgbe ọbụla a nụrụ ozi Chineke a na-enwere this astonishment and this astonishment ihe na-elu ndị mmadụ ịbụrụ Chineke abụ otuto. Take your time and read the scripture. Anytime there is a great message that comes in, there is always this astonishment that will always lead towards to mmadụ ịgụ abụ dị mma. Ka anyị bidogoro na David n'onwe ya mgbe David nwere ihe ọma Chineke mere ya na ndụ ya. In the book of Psalm in chapter 40 verse 3 ọ sị Chineke na ana m ekele gị maka otu isi were si na isi n'ebe the pit of destruction and from the many clear you lifted me up. A sị na ihe a tụrụ David n'anya maka ọ hụrụ na ọ bụ nwatakịrị mpapa ya jụrụ ajụ mgbe onye ozi nke Chineke bịara. Jesse could not even remember that David was not there. Ya bụ na mgbe Chineke mesịrị bịa techa David ude ọ bụ ihe Chineke ji ya na-eme ọ gaga gwọrọ Chineke abụ na Psalm 40. Ọ bụrụ ị ga-echeta ihe mere nụ mgbe Chineke mere ihe ịrịba ama n'ebe ụmụ Israel nọ. A sị na Moses kọtụrụ mkpara ya o were divide ya in the book of Exodus chapter 14. Akwụkwọ nsọ si na chapter 15 ya na David na nwanne ya Miriam from verse 1 bịara bịa nọrọ ọdụ wee gwọrọ Chineke egwu who is like unto you God. Ihe ọ bụla Chineke mere tụrụ n'anya a na-enwe ihe ọṅụ a na-eji were na-apịakọta ya. Ọ bụrụ na ịgụọ the book of Judges in chapter 5 ị ga-ahụ onye a na-akpọ Deborah. Mgbe Chineke ji Deborah were kwara ngwa ọrụ ọ tụrụ Deborah n'anya. Deborah wee bịa wee gwọrọ Chineke egwu wee sị ya na verse 3 ya na aga m eji abụ otito I will sing for you with every amount of melody. Ọ bụ iji kelee Chineke na ihe ọma o mere ya. Akwụkwọ nsọ were sị anyị ọ bụ na ịgụọ the book of Samuel the first book of Samuel in chapter 1 and chapter 2 mgbe Chineke mere ihe ịtụrụ anya n'ebe ha na nọ were nye ya nwatakịrị onye nke asị na onwekwa ihe ga-eme ka ọ mụọ nwa ọzọ. Mgbe Chukwu nyere ya nwa ha na-agakwara ga gwọrọ Chineke egwu. Ọ bụ egwu a ka asị na every beginning of the year n'ala Israel ha na-agụ egwu ahụ ha na-agọrọ asa anyị na ọkwa otu a ka ọ dịkwa na mgbe a basịrị na ihe ọgụgụ mgbe a basịrị na mpaghara nke New Testament. Cheta na ihe mere na Luke chapter 2 a kọrọ anyị gbasara onye a na-akpọ Simeon asị na Chukwu kwere ya nkwasị ya lee na ị gaghị eji anya gị were nwa ọnwụ belụsọsọ ma ikuru nwatakịrị a n'aka. Mgbe o kuru nwatakịrị ọtọ ya ụtọ o were bịa na the Gospel of Luke in chapter 2 in verse 27-29 wee gwọrọ Chineke the big debiting 7 to Domini. Ọ sị at last all powerful master you give leave to your servant to go in peace according to your promise. In the Gospel of Luke in chapter 1 ọ bụkwa otu aka o si were mee onye nke a na-akpọ Zakaria mgbe ọ bịara bịa n'ọrụ na o siri agụgọ gbasara ozi nke esiri ya gbasara John the Baptist. O sichara agụgọ gịnị were mee mgbe Chineke mechasịrị mepee ọnụ ya okwu eziokwu o were bịa wee gwọrọ Chineke abụ were sị ya na aga m ekele gị maka ihe ọma niile nke ị na-emere m. Ọ bụ otu aka ọ dị nna ịdị asọ mgbe Chineke mechara ya ihe ọma o wee ruo olu nwanne ya nwaanyị ziri ya wee sị ya na Chineke emeela gị ihe ọma ihe ọma nne nke Chukwu. Akwụkwọ nsọ were sị in the Gospel of Luke in chapter 1 verse 48 na ọ bịara bụ ebe ere Chineke akwa were sị ya magnificent otu a ka mkpụrụ obi m si were nwe aṅụrị. Ya bụ dịka soro n'anya ori
nri anyị na-eri taa bụ ịkpa agwa dịka ndị nụrụ ozi nke Chineke iji were kelee ya maka ihe ọma niile o mere anyị, and dịka anyị ga-esi were kelee ya na anyị ga-eme ka ụbọchị taa bụrụ ụbọchị a ga-abụrụ Chineke abụ dị mma. Nke ọzọ abụrụzie ịkpasi agwa dịka nna anyị asọ, iwere okwu Chineke anyị nụrụ wee tinye ya n'obi anyị, wee were okwu a na-achịgharị ya mgbe niile, maka na okwu a ga-ewute wee chekwaba anyị. Aga m apịachisi igwe anyị gwa anyị ihe. Biko, ihe o ji dị mkpa na 2022 a na ị ga-ewere okwu Chineke tinye n'obi bụ na amatala m ihe okwu Chineke na-emere mmadụ, ana ihe ọma Chineke na-emere mmadụ ị na-etinye ya n'obi. Maka mgbe ụfọdụ ọ na-awụzi ihe isi ike mewe anyị echefuo mgbe Chineke gọziri anyị. Ọ bụ bikọs anyị nwere ihe ọma Chineke tinye n'obi. Ọ bụrụ na icheta na enwere mgbe ibere akwa Chineke agwọ gị ọrịa, enwezi otu isi chọọ ọrụ awa ọkụ, ekwensu bịa dịka ọ na-etinye gị mmụọ nke iwe gị si ya ekwensu ka were onwe gị. Ana m echeta na enwere ihe 10 Chukwu mere m. Ọ bụ ihe o ji dị mma na anyị ga-esoro na anyị asọ wee tinye okwu ndị a n'obi anyị. Ọ ga-abụ mgbe ọ dịsi ka ihe a na-agazi ọfụma gị wee wepụtazie nke anyị tiri n'obi gị, ya ọ bụrụ ihe ga-ego gị. Udo dịrị unu. Anyị ga-agụ ya, anyị ga-ekwe ya, anyị ga-recite ya recite. O ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye kere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, apụta ọnwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rịọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru n'etogodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ndị gafere n'anya, anyị ekelela Chineke na ihe ọma nke o mere anyị, ọkachasị onyinye nke nna anyị dị asọ, ka anyị gọzie ya ka o bụrụ ekpere anyị wee bugara nwa ya. Inwe na anyị nụrụ arịrịọ anyị, Inwe na anyị nụrụ arịrịọ anyị maka nzukọ nsọ Kristi na ndị ndu ya, ka ndị ndu nzukọ soro ezi ụkpụrụ nke nne Jesu, ụzọ ndụ adịmọcha, okwukwe na obi umeala, ka nzukọ were na-eto eto na ịdị nsọ. Anyị ayọ gị dị nwere anyị, inwe na anyị nụrụ arịrịọ anyị maka obodo anyị na mba ụwa niile, ka afọ ọhụrụ a jupụta n'udo na ịhụnanya na mba ụwa niile. Anyị ayọ gị dị nwere anyị, inwe na anyị nụrụ arịrịọ anyị maka ndị nọ na nsogbu dị iche iche, ka Chineke gọzie ma na-echekwaba ha, ka ihe nzọpụta Chineke chakwasị ha n'ọnọdụ ha niile. Anyị ayọ gị dị nwere anyị, inwe na anyị nụrụ arịrịọ anyị maka ezinụlọ ndị nọ na ihe na-esiri ike n'inweta ihe oriri ha ga-eri, ka ha nweta amara na ngọzi Chineke na mbọ ha niile. Anyị ayọ gị dị nwere anyị, inwe na anyị nụrụ arịrịọ anyị maka ndị ọgbakọ anyị na parishi na dayọsis a, ụmụnne anyị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka anyị jisie ike na mkpebi anyị iji okwukwe na-eso Kristi n'afọ ọhụrụ a. Anyị ayọ gị dị nwere anyị, inwe na anyị nụrụ arịrịọ anyị
maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja misa dị asọ nke taa, ka Chineke mere ha ebere, gbaghara ha njọ ha, ma nabata ha n'alaeze ya. Anyị ayọ gị dị nwere anyị. aka nna anyị dị asọ Virgin Maria site n'ikpe ekene Maria nseflowa na nyere gị ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị ezi ngọzi nwafọ bụ Jizọs. Maria dị asọ na nke Chukwu yọtụrụ agadi njọ ndụ sekọta were mbụ nwanyị. Mama, enwebe onye ọbụla gbakwutere gị ị na-ekwe ị na-agbawa aka nụrụ arịrịọ nke anyị na-ebutere gị n'ụbọchị tata, ma gbanweziere anyị ya ka ọ bụrụ ihe nke nwa gị ga-anụ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Aga m asọpụrụ ya, Maria na-emụrụ Jesu. Aga m asọpụrụ ya, aga m asọpụrụ ya, aga m asọpụrụ ya, Maria na onye nzọpụta. Aga m asọpụrụ ya n'ụwa wee ruo n'igwe. Aga m asọpụrụ ya, Maria na-emụrụ Jesu. Aga m asọpụrụ ya, aga m asọpụrụ ya, aga m asọpụrụ ya, Maria na onye nzọpụta. Aga m asọpụrụ ya ma nwanne Maria ịdị ebube dị ngọzi. Maria ịdị ebube nne na-alụrụ elu. Ịdị ebube oge bụ ezi omume. Ịdị ebube dị ngọzi. Maria ịdị ebube dị ngọzi. Maria
niile ịnaranụ. Chineke nna anyị, ihe ọma niile na-esite n'obi ọma gị ebido, na-enwetakwa ịdịzu mma ha site na gị. Ugbu a bụ oge anyị ji ọṅụ na-eme emume nke nne nke Chukwu dị asọ. Biko mee ka otu anyị si eto gị na mbido nke nzọpụta anyị bụrụkwa otu anyị ga-esi ṅụrịa ọṅụ mgbe ị mezuru anyị ihe niile n'ala eze gị. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na ị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atọ ụwa, anyị na-eto gị na-ekwupụta ọrụ ọma gị n'ụbọchị taa bụ oriri nke Maria dị ngọzi nne nke Chukwu, onye siri ike nke mmụọ nsọ wee tụrụ imeso otu nwa gị na-emerụghị ebube dị ọkpụ nke vejin ya, wee mụpụtara ụwa Jesu Kristi dị nwere anyị ihe nke dị ụwa tụ ụwa, onye ndị mmụọ ọma na ike niile nke eluigwe si na ya na-eto na-esegburu ebube eze gị. Anyị na-arịọ ka ikwe ka anyị tinye ka olu anyị na nke ha, were umeala na-eto gị na-asị: na ịdị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee họrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a na-egosi na mbilite n'ọnwụ gị o Kristi were mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị kasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis, Bishọp anyị bụ Jose na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwere anwụ n'ihe nke ebube gị. Biko mere na anyị niile ebere. Ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị asọ bụ di ya, ndị apọstụl, St. Eugene na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya nọ n'aka ya, na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Ndị nke fụrụ n'anya, ka anyị were ekpere anyị nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara n'imehie anyị. Ekwena ka anyị kwere na nrọ gị, ma zọpụta anyị na ajọ ife. Zọpụta anyị na-arịọ gị o sepụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbala ha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osepụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Atụrụ nke Chineke, atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Atụrụ nke Chineke, atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Atụrụ nke Chineke, atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ dịkwara anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. A nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
of our Savior. Ave Maria, the mother of our race. Ave Maria, noble Queen. Ave Maria, noble Queen. Ave Ave Maria, the mother of our Savior. Ave Maria, noble Queen. Ave Maria, noble Queen. Ave Maria, noble Queen. ekwela ka ihe ọbụla nye gị nsogbu, ekwela ka ihe ọbụla tụọ gị ụjọ. Ihe dum na-agafe agafe, mana Chineke enweghị mgbanwe ma ọlị. Iji ndidi na-ediga enye gị ihe niile. Onye nwere Chineke onweghị ihe ọbụla ọ ga-achọ, sọsọ Chukwu ezuola ka yọọ ayịyọ. Dị nwere nna dị ebighị ebi, anyị ewerela aṅụrị nata nri nke eluigwe. Anyị na-aṅụrị kwupụtara Maria nwaanyị na-amaghị nwoke ma otu, bụ nne nke Chukwu gị na nne nke nzukọ. Biko mee ka oriri nke anyị natara duru anyị na aṅụrị ebighị ebi. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Biko ka anyị nọrọtụ n'ọdụ. Echi niile bụ ụka, tata bụ Satọde, echi bụ ụbọchị ụka. Echi niile anyị ga-enwekwa ụka etu anyị si enwe ya. Anyị ga-enwe 8, 10 and 12 ka anyị buru ya n'obi. Ebe ọ bụla anyị anọ n'echi, iwu jidere anyị n'okwukwe anyị na anyị eje ụka echi. Bido na mgbede tata ndị enweghị ike ije n'echi niile. Satọde anụnwa na-abịanụ ya bụ second Saturday ofu izu ụka taa. Ndị ka anyị si malụ anyị si ama ọkwa eri oge. Second Saturday ọbụla n'ọnwa a na-enwe Rosary Crusade n'iru n'ụka ebe a maka udo n'obodo anyị bụ Nigeria, ma igbu mmadụ ma ịtọ mmadụ, ihe ọjọọ niile na-emenụ, ka Chineke were aka bịa gbuo ọgụ, ọkachasị ebe nke anyị si wee pụta ọwụwa anyanwụ Nigeria. Nwanne anyị nwoke bụ Blessed Iwenetansi, a na-ada eri oriri ya, anyị na-eri oriri icheta mgbe eji wee mụọ ya Jenụwarị 20. Ma n'arọ nke anụnwa ụka dị nsọ a ga-eme ya bụ Jenụwarị 16. Izu ụka abụọ echi ka anyị ga-eri oriri ya ebe a, ka anyị buru ya n'obi. Ndị otu ya, ndị tansi niile na anyị nwa niile na-abịa ụka ebe a, ka anyị lota Jenụwarị 16 ka anyị ga-eri oriri Blessed Iwenetansi nwanne anyị nwoke. Ndị Holy Spirit Charismatic Renewal si ka anyị kene anyị niile, ndị niile gbara mbọ ruo onwe ha ụka, were bịa ebe anụnwa were kene Chineke nya nke a kpọrọ crossover. Ọ bụ nya ka emeli ya, were nye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka o si were duo anyị niile, ndị parish a, ndị niile metụtara anyị n'ụzọ dị iche iche n'arọ nke 2021, wee nọrọkwa ebe a were yọkwa Chineke, were chụbata afọ ọfụ, wee yọọ ya ka o dukwa anyị n'arọ nke 2022 ka ọ karịa nke 2021.
ndị tansis ndị charismatic renewals nkene unu niile ndị niile gbara mbọ hụ na ọ gara n'iru na a na-ekene unu. National ID card nke Nigeria NIN ndị na-afụ ihe gbasara maka ya ha abịaghị ebe a ugboro abụọ, ha ga-abịakwa ebe a February 5 ka ha ga-abịakwa. Maka ha si eme bụ ị ga-aga na their website, ilu ebe anwa ime ihe niile adịghị suppose ime, register, ha gwazie ego time ebe anwa gị nwa ya eji aka gị choose oge ya eji were bịa fụ ha ụbọchị anwa nke dịnụ. Emechazie ha azakwa gị ya were gwa gị mgbe ihe eji were bịa. Ya bụ ọ bụ ebe aha ka ihe eje na their website, ijezie ebe anwa ihe egotalụ ifili afa gị agwazie gị mgbe ihe eji fụ ha, ma ụbọchị ha eji wee nọ ebe anụnwa na church hall bụ February 5. Ya bụ anyị nwere oghere ijie. Amụnwa na-eche na ọ bụrụ na ị chọrọ ịbịa ụbọchị anwa ị ya agba mbọ mee ya ozigbo maka ọ dafịa arụ oju. Ọ bụrụ na oju one ndị anwa bụ ndị rejista bụ ndị ha na-afụ eru ụbọchị ahụ ịbịaba ebe a, ma ọ bụrụ na ijere na their website ime enwe oghere ọbụla ka anyị malụ ya amalụ. Ha zitere ihe eji eme ihe nke ha tinyere na my WhatsApp. Achọgidego m ka m esi tinye na email ka m nwee ike iprint ihe o kwere aga. Onwe ndị nọ ebe anụnwa niile enwere m ike inye ya my WhatsApp ha sendiere ha ya. Onwezie ndị ka mmadụ etu esi eme ihe ha print ya ya tinye ya na bọọdụ. Anyị were oghere a wee na-ekene ndị niile na-agba mbọ hụ na parish anyị na-aga n'iru, were na-ayọkwa ka Chineke ndị niile jere ụlọ anyị ma banye etu ahụ ụbọchị ụka ọzọ ọtụtụ n'ime ha ya anatasị, ka Chineke in his journey mercies ka ha nche anata n'udo. Ọkwa n'eziokwu? Maka ụbọchị onwe ndị ya ebido akwụkwọ echi, nwee ndị nke ya ebidokwa ofu izu ụka echi. Ndị niile kpọọ ụmụaka were jebe, ndị niile na-agụ akwụkwọ oge eji ebidokwa egwu erigo, ha ncha ya eje nata n'udo ka ebe ha nọ na. Anyị were oghere a wee na-ekene ụkọchukwu nke kara anyị ụka tata bụ ụkọchukwu Anthony Nwankwọ. Anyị na-ekene ya. Ya na onwe ya mgbe ọ na-ekwu na-ajụ ya diocese ya, nyanwa bụ a religious priest o chiri for a congregation nke dị na Cameroon, and ka nsi wee ghọta ọ bụ a new congregation, and lo and behold, kedu onye bụ fada izizi ha? So ebe Anthony Nwankwọ bụ fada izizi ha, onye amazi ka congregation anwado. Fada anyị na-ekene gị, daalụ. Anyị wee na-ekenekwa ụkọchukwu anyị bụ onye nke kagoro ụka 8 na 10 wee nye ya oghere ya nwe ikene ka anyị kọpụrụ ya aka. Biko tupu m agbasa, aga m achọkwa ekelechala onye ọbụla, mana m ga-ekelekwa Fada Jude maka ọ bụ onye nyere m ohere mbi ebe a. Ọ bụghị sọsọ maka the program, mana o nyekwara m ohere m aka ma asaa. Biko ana m asị ka Chineke gaa n'iru na-agọzi ya. Na-ekelekwa unu n'otu unu na ya si were na-anọ, ọ bụkwa n'otu unu si were nọrọ ka o ji adịrị anyị ohere ịbịa ebe a bịa ka amasị ya. Biko anyị na-asịkwa unu gakwa n'iru na-eme otu ahụ. Akụkọ unu na-ede na mba niile ebe anyị nọkwa na Abe area a na-akọkwa akọ St. Eugene. Abịakwala m taa, ewerekwala m anya m were hụ ya. Ka Chineke gakwa n'iru na-agọzi unu n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu, ka site n'enyemaka nke nna anyị dị asọ Virgin Maria, ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo, misa agwụsịgo.